unu mana Nigeria be sovereign nation ko enwe right imi ihe na Nigeria without ibuzo follow due process my US agahemia. So it happens that now they now start imago negotiate bezie emebezi ihe nwanya ka amara ka yesu eme we kpọpụta Nnamdi una ami ihe Nigeria mere Nigeria we na achita azu we bidokwe plan ha n'isi we decide asi maka na US na ati zone okwu gbasara Nnamdi maka na UK that is top men ndị nwere agba na ati ọnụ n'okwu Nnamdi a ha chi prove the United Nations ma US ma UK ka approve that na true na Nnamdi Kanu we terrorist ko he bidote iya ha na-eme now ọ bụ na unu amara ma theater that na enwere very terrible plan ka ebidote kwa insecurity na Igbo Igbo can go on. Okay, for that short video here, thank you. Meneziano the complete video. Mana we put go be video makia mbembo. Mana meneziano the complete video kita. Ko unu mala that na ihe ahụ na-ekwu before. Na onye ọzọ ka na-ekwu ya. Onwere onye dị against Biafra. What we are against is ndị ọjọọ anụ occupy a top seat kita. Enwere some group of cabal occupy ihu oche kita. That now if things are not done, they will make sure na people onye ọbụla of their right, of their privileges, of their entitlement. Lulu ham we Biafra ya abia. So nene this video nene lu nene si. God one. You hear anything that we are going to say? So tonight is going to be a hot night. Abunem one nigga na batabel online. Tag here see abatakwa. Not possible. After this, you can download the video and send it to the person. And I will also say that nothing is hidden under this planet Earth. No worry here, Zorezo, no bula anyawu. First of all, you are all welcome. Deka omena na msuwede tupu mmalite anything na akpọrọ live video mob any teaching online ọ na-amasị m ọ bụ na mburu ụzọ kpọkuo Chineke kele n'igwe n'ụwa site n'usoro nke Catholic Church maka na abụ m onye Catholic and that is my belief and my faith. So ọ ga-amasị m ọ bụ na join m n'ekpere dịka anyị na-agakwa n'ihu anyị na-recognize kwa any God that you worship. Anya asọpụrụ chi ọbụla ị na-ekpere anya asọpụrụ ya n'udu pụrụ iche. First of all, join ogodo anyị na-ekpere ka anyị kelee Chineke tupu anyị amalite. So many people are going to come on this live video and before ha na-abịa anyị emechigo live video wee pụọ maka na enwere m an emergency meeting nkwesị ime attend tatakwa online. Enwere m an emergency meeting too that I must attend. So ga masị ma ọ bụ na isonyela anyị ma ọ bụ na ekpere Chineke n'afa na nwa na mmụọ nsọ amen. Ezigbo Chineke kele n'igwe n'ụwa eze a na-ekpesịla ọgwụ mgbọrọgwụ dike enwere ochi a ga-eji wee tụnyere gị ma n'eluigwe ma n'elu ụwa. Ọ bụ gị nwa bụ Chineke kele n'igwe ke mmadụ ke ihe afụrụ efu anya na nke a na-apụghị efu anya. Anyị asọpụrụ gị n'ihi na ịdị ukwuu. Anyị aja gị mma maka na onweghị ochi dịka gị. Ibidotere n'izizi ị ga-adịkwa wee luo jete ụwa agwụ. Ọ gị nwa ụwa nwe ihe niile dị na ya. Nna m anyị akpọrọ gị isi ala ma chi niile gị aka elu. Anyị asọpụrụ gị karịa chi niile nọ n'eluigwe ma n'elu ụwa. Ekele dịrị aha nsọ gị n'ihi na ichekwabela ala Igbo. Ekele dịrị gị n'isi nwanne anyị nwoke bụ onye akpọrọ n'aba na Sokoto. Ekele dịrị gị n'isi nwanne anyị nwoke bụ onye nke nọ na Finland. Ekele dịrị gị n'isi ụmụnne anyị n'ebe dị iche n'iche. Ezigbo Chukwu kere ihe niile kele n'igwe n'ụwa. Biko anyị asọpụrụ gị ma sị gị chekwabara anyị ụmụ Igbo niile nọ n'ụlọ mkpọrọ dị n'iche n'iche. Anyị sị gị biko chekwabara anyị ụmụ Igbo
nọ n'ụlọ mkpọrọ dịgasị n'iche n'iche ka ebube gị kpuchigidela anyị ụmụ Igbo gọzie na ụmụazị Igbo na-agba mbọ na-ata ezigbote afọ n'ụwa niile gbaa gburugburu chekwabela anyị ụmụazị Igbo nna m Chukwu na ngwụcha ihe niile nye anyị alaeze bụ nke anyị ka ndị Igbo hapụ na-akwụgharị from here to here anyị na-arịọ nke a site na ha Jizọs Kraịst ise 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 n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ amen. Ụmụnne m biko iwu na-adị n'ọkụ. This is my faith and I have to proclaim it. So eweliwe na mkpere ekpere n'udu nke Catholic Church. Biko chi ọbụla ị na-ekpere anyị asọpụrụ ya n'ụzọ pụrụ iche. Quick one before I proceed. Ana m arịọ ka ị gee ntị ọfụma maka na what we are going to say is beyond your imagination. I nwere idea na ihe do na ahụ na-eme. And I forgive you. Agbaghara m so many of you kpọrọ m iyi tata. Agbaghara m unu maka na most of you amara ihe unu na-eme and ọbụla fault unu. Mana ebe iwe na na-ewe m agwụcha na abụ that na ignorant bụ a disease ka ọ bụ. If ignorant, a very big disease ka ọ bụ. Ịmahọ ịchọkwuru ka akọwala gị. Oh, that is what makes people fool. You don't know and you don't want to learn. I'm about to expose something. Before about this month, last month being last week, there were a very big good development. Basara Nnamdi Kanu. Gebenti Ofuma. There were a very big development. Basara Mazi Nnamdi Kanu. Ihe amekwu ya bụ na asụsụ Igbo anyị agaghị asụ English maka na ndị arụrụ a na-achọ ka ha mata ihe anyị na-ekwu na ihe anyị na-akọ. Gezie ntị ụmụnne m, achọrọ m keep attention wee nụ ihe a na-ekwu. Throughout last month, there were a very big development. Since Mazi Nnamdi Kanu họrọ 100 men, there were a very good development. In the sense that now these 100 men na gije na-emit gasị ndị ọdụ ka ọdụ maka na ndị Igbo tụrụ inokwu si na Oga talks to Oga. That is ọgaranya na agwa ọgaranya ibi okwu. And onye a kpatara mgbe akpọgburu Jesus Christ, onye jeje demand ya ozu Jesus Christ bụ a rich man, onye ọgaranya from Alamantia biyerosị biye ozu Jesus Christ. Do you know why? Because no ọgaranya talks to ọgaranya. Nyanwa je kwuru Pontius Pilate. So ihe gbasara the issue of Nnamdi Kanu bụ nation against nation. So achọrọ m noise ahụ. So there are something mere unu na-amarọ. Ịma na ekwuru m si na magazine na-ekwu okwu gbasara IPOB o ihe gbasara Biafra because of nzuzu so many of us. And onye amena menyere unu notice when these things are going on. So ị gaghị blame m, unu aka me blame na nka. Maka na unu si m wepụ ọnụ ihe gbasara Biafra, m wepụ ọnụ ihe gbasara Nnamdi Kanu. So many things m kwesịrị igwu unu, keep me secret gbachiri ụwa m nkịtị. Now get it. Throughout last month, since Nnamdi Kanu họrọ 100 people, and with a very big good development in the sense that now these people went and to be speaking to the nations. Achọrọ m mkpọtụ a then the other side. These people na-aga ije tara ọkpụrụkpụ na-eje for negotiation of ilerizi Nnamdi. Ha na-eje from nation to nation, from obodo to obodo. Nnamdi ga-ekwu ihe Nigeria ga-anụ na ntị ha. Mana ụna m ihe mere the Nigerian government when na-achọ ịkọwala mba ụwa that na no Nnamdi Kanu dị responsible for insecurity niile a na-enwe across an Igbo. Na kidnappers bụ Nnamdi Kanu kpọtara ya, ndị high assassins bụ Nnamdi Kanu, so many things agụrụ gbasara Nnamdi. And this international community when na-agba mbọ na-asị na ha ya madidi, they want to investigate ka ha jiri aka ha nebegodo anya n'ihe gbasara okwu Nnamdi ya. Unu mana Nigeria bụ a sovereign nation ka ọ enwe right
ime ihe na Nigeria without ibu ụzọ follow due process ma US agaghị eme. So it happens that now they now start imago negotiate bezie emebezi ihe nwayọ ka amara ka Yesu eme wee kpọpụta Nnamdi. Una am ihe Nigeria mere. Nigeria wee na-achịta azụ wee bidokwe plan ha n'isi wee decide asị maka na US na-ati ọnụ okwu gbasara Nnamdi, maka na UK that is top men ndị nwere agba na-ati ọnụ n'okwu Nnamdi a, ha chi prove the United Nations ma US ma UK ka ha prove that na true na Nnamdi Kanu wee terrorist ka ọ ha ebidote ihe ha na-eme na ọ bụ na unu amara ma theater that na enwere very terrible plan ka ebidotekwa insecurity na Igbo. Enwego plan adrog ye in short ọ ga-ebidote from tomorrow na ọ bụ na unu amara. Ama m need the surprise. Ọkwa the surprise ka nsi amata ihe na-eme. That is the reason why na-ekwu okwu online you have to listen. Mụnwa na-agwa gị ya na aba na enough ihe na-eme. I'm telling you something in the shop. Mma ngwa gị something bash. Gịnị ka m ga-gain ya? What am I going to gain? Gịnị ka m ga-gain na mpụta shibara gash? I want to know. Ị na-akwụ m ụgwọ onye nne member. Ha na-achịta azụ bido tokwa ihe insecurity ha. Decide ya kita mbụ wani neti bagolo ọnụ ka ma ka ya release Nnamdi. Na ha ya ebido kita. Na ha ya ebido kwezi kita kwa ịmagon project bakwa insecurity na Igbo. Do you know what these people did? Since over 5 years now, Since over 5 years now, enwere obodo nna chọrọ ịkpa afa. Ndị bi ebe a gbafuru out of insecurity dị ebe a. Based on ọgụ Nigeria na ndị otu nchekwa Nnamdi Kanu created. Mgbe ahụ. So abịa nwe crisis n'obodo ahụ. Almost ihe n'obodo a gba ọsọ. Ọkwa ya ka Nigeria bịakwazị n'ikpeazụ a. Just because of na international community atibago n'okwu gbasara Nnamdi. Ha na-achị ya azụ. Sizie na ha chee nụrụ the village ọgụ. Unu ajụla owu unu si since all this while gịnị kpatara amara m kwuru na follow case Nnamdi. So many of you are the follow case Nnamdi Kanu. I'm even shocked. I'm disappointed. So unu are the follow case Nnamdi. Unu ada ajụ unu why is it that now kita the United Nations chee tinye ọnụ n'ihe gbasara Nnamdi Kanu ka ha Nigerian imagon one of our governor achọrọ m ịkpọ mmadụ afa a governor na east juwe decide izie ka ha je fight bara one village one and ndị nchekwa o sendụrụ ka ha je fight at the village na-ege ntị ọfụma n'ụlọ ada like ihe n'ihe ndị nchekwa o sendụrụ ka ha je nụọ ọgụ je secure the village according to ihe o kwuru ndị nchekwa ahụ ruo ebe a wee kpọba otu ahụ Nnamdi Kanu create afa ọnụ na-ada ajụ owu gịnị kpatara o ji bụrụ this time around this critical time ka ndị ajele ebe ahụ nọrụkwa ebe ahụ kpọba Nnamdi afa kpọba ndị nchekwa Nnamdi create afa ime ha na-eme ya provocation na ọ bụ na ịmarọ ihe ndị oyibo kpọrọ ya bụ provocation ha eje ebe ahụ because na ha mara ndị be anyị ada reason n'enu som ma kpụ ya ndị efuru efu chọrọ ka ha use psychologists wee na-eso anyị nwa bụ ndị Igbo Chineke nyere anyị blame iji mara time and each season mana ya amaghị ihe ọ na-ewute m nke ukwuu. Ihe dị civil mere bụ ha ejezie n'obodo a sị na ha chi bring peace na ha chi bring nchekwa n'obodo ahụ. Do you know what happened? After 2 days ha ji meche video ihe ajụ oge gịnị kpatara ha ji jebe mee video. Ordinary vigilante group bụ ihe sị na ha chi ije chekwa obodo ndị amị jere ebe ahụ echekwa ụlọ. Unu ada ajụ owu gịnị kpatara o ji bụrụ vigilante? Because ọ bụrụ ndị amị jere ihe a ga-asị bụ no propaganda ndị Nigeria. Ha use ụmụnne anyị sendizie as vigilante group na ọ bụ na ịmarọ ọ bụ na ịmarịa ma tiata na group ahụ jere ebe a bụ vigilante ka ha bụ. Ị na-anụ ihe na-ekwu na vigilante ka ha bụ. Ha eje their solar aim and plan bụ to terminate image of Nnamdi Kanu.
Helu ebe ahụ o mere 2 days ha sị na-agba ha egbe. Now ine n'anya the video na-esecurity online unu egosi hụ mgbe agbara unu egbe mana unu gosiri ndị agbara egbe. In a the plan unu gosi ndị agbara egbe unu egosi. That's the reason why mụ personally ji weju na amaga ha share the video. So many of you that post the video. Ịmakwa ihe ihe ha chọrọ bụ ha jee international community ha bịa sị that the news is everywhere and eziokwu asa acha online ọ bụ na iso post ye nọ Nnamdi na sponsor ndị na-egbu ndị security na be anyị gị kwete gị wakwete gị bata online ịma ka ndị ọcha si eche echiche ha dị eche ka gị nwa gị bata online wee fu the danger of it. I nwee the god nọ na comment section na asị yes sigbuo ha ịmakwa ihe mgbe ndị mmadụ tag ba na the video tag katam ha chọ ka m kwuo okwu na ya mana nna agụ Adam oke onye aghụghọ nwe onye aghụghọ enyi ihe anọ kịta game of wisdom onye ka ibie na amamihe merie ọya anyị nọ kịta. Gịnị ka m mere? Ihe m mere bụ apụta m online sị na ndị ahụ je gbagbuo ndị udo gachi ka m kpọzie afa kịta ndị ahụ je gbagbuo ndị udo gachi enwere ihe gbasara Nnamdi adị na nna arịọ the government of Anambra State biko unu mara ihe unu ga-eme ndị ahụ mee na ha na onwe ihe gbasara anyị nwa gbasara ndị ahụ ma ọ gbasara Nnamdi ma ọ gbasara anybody nọ na Igbo na those people dey represent anyị o ihe nkwu in order for me to clear the face of ndị Igbo and to clear the face of Ginwabe youth. Mana gịnị ka ndị youth anyị mere? You will be shocked. Ije na the comment section ife ebe ha nọ na-akpọ m iyi. Ụfọdụ n'ime ha sị na mụ na Ikenga na Odela na anyị na-arụkọkwazi. Nsogbu adịrọ onye ọbụla nwere right to say whatever you want to say anyway. Ọ bụrụ fault gị. Amaghị ihe ndị Igbo sị na amaghị ihe bụ ọya. Ịghọtago? Ignorance bụ a disease ka ọ a very big terrible disease. Mmadụ na-achụ ụzọ oge si egbu gị ị na-enye the guideline ya gbuo gị ọ na common sense agaghị agwa gị that na there is something fishy. Ị kwesịrị ije na comment section na asị yes sigbuo ha ọ n'ime anọ ihe ha chọrọ before ịdajụ oge ajụ. Ị chere ọ bụ na eziokwu na ndị otu nchekwa Nnamdi Kanu kreatiri mee ha attack ị chere ha ga-adị bold post wee ihe la ga-ekwe ya post wee. Ị kwesịrị ịjụ onwe gị gịnị kpatara ndị a ji nwe got ipost ya. Ọ na-ewute m nne na anyị na-eme ka ndị na-amaghị ihe because I didn't expect such. Echere m na anyị etofegoro na anyị nwoge amamihe karịrị ndị a. I think na by now na anyị nwe nwoge amamihe n'ihe niile emegolo anyị so far na n'Igbo mana ike wụ it's a pity. The funniest part bụ na ha postụrụ ha chọrọ ka ishie ya so that when you share it ihe ha ga na-ekwu bụ it is everywhere on media and you succeeded ishare the thing kon ishare here even gị nwa na-eme you have shared the video ọ bụ na ịmarụ so iso asị si ka jide Nnamdi ebe ọ nọ kịta international community na-afụta Nnamdi na onwe ihe o mere ka uru bido tokwala ọzọ a na-monitor chat unu niile na-monitor comment unu ya jeze United Nations na na-egosi efa look at their comment their people are supporting it they are the ones that are killing us na their comment ever and you don't care ị chọrọ ịma chai arụ mere ezigbote arụ mere ihe mma bụ na mme na-atara ya ike m na nwaka ike m ha ofu ekpere ka m na-ekpe ọ bụrụkwa na m buoro ndị Igbo something else n'uche wee na-eme ihe m na-eme let our ancestors let this land swallow me mana ọ bụrụ na ihe m na-eme bụ ka ọ dịrị m na mma dịrị gị nwa na mma dịrị ụmụ gị na mma let this land anyị nwa zọdoro ụkwụ prosper me ya mee m ka m gaa n'ihu. That is my prayer. Let me tell you something. Unamana, as I speak to you, ebe a nọ na-agwa gị okwu, enwere gọvanọ akwụrụ ụgwọ si aje kpokote
some content creators, that some media influencers. Ya je kpokote ha ọnụ ịmagoda kind ka ha na project na-ekwu na Nnamdi abụghị mmadụ ka ọwụ. Unu enwe idea na enwe gọvanọ atịrị ya n'aka. Enwebu gọvanọ na-eme since all this while, mana gọvanọ nke ahụ ọchịchị ya adịbago na njedobe, so ahụgo gọvanọ ọzọ nyenwa dị in charge of ifụ that na anything gbasara Nnamdi Kanu na Igbo a ya ha gaga na ọ bụ na ịmarọ the governor now bụ ihe na-eme ihe a niile efu. Mana ihe bụ iwe mbụ na o ruo ebe anyị nwa ga-ama ihe anyị agaghị ama. Ide ajụ questions ị chọrọ ịma. The very question m jụrụ ha mgbe e post the video ebe n'ụwa fiasị ma si ya o so na abịa m unu attack unu egosi ha mere unu attack unu post gị ozugbo chọba ndị unu ga-akpa afa. Let there be investigation with force. I still stand on the protocol of CJM investigation. Ha mee investigation jide ndị mere ihe ha jide ya bịa gosi anyị onye abụ ọrụ ha. Let government investigate. Ha je investigate ha mee investigation ha gwa anyị ndị gburu ndị security. Mana ọ bịa bụ na ọ ka ha post video gwa anyị share bịa nọ Nnamdi Kanu ndị be Nnamdi ya isoro na share the video maọbụ isoro na asị yes si bube ha ịmana ịmaghị ihe ịmachara ihe atọ. Their plan must fail. Nnamdi Kanu si release anyị. He is our brother, let him be released. Hapụzie the man not taga off. Happen ya not taga off. The man has suffered. I'm not so many of you never bearing me him. Hear me and hear me very well. Happen anyị Nnamdi not taga off. Or taga off. Hapụzie ni. Happen ya ka ọ na. Happen ya. Unu mara ndị na-eme ihe insecurity a. It is the duty of the security personnel if that those people are being captured. Na ejidere ha. Happen nwoke mmadụ ka ọ na. Happen ya ka ọ na. Ọ bụrụzie na ọ pụta insecurity ka continue enwe ndị ejidere ha sị na onye nwa sendere ha. Unu nwere every right issue to court na na-eme. After all, ọ bụ na Nigeria ọgbabulu ọsọ before na-egbe echiche gbabie kpatara o ji egbe ọsọ. Ọ bụrụ unu hapụrụ ya onye na-abịa court na-azala ọnụ ya. Ndị Igbo si na onye ya egbu ya ekpere ọnụ ya. Ọ bụrụ ije nwụta mmadụ si na onye nwa mere ya na onye nwa sendere nda na onye nwa sendere nda. Every time ije kpota ofu ndị is not Nnamdi Kanu sendere ha every time. Let that young man come out ka o kwuo ọnụ ya ka ụwa niile nụkwa n'onu nke nyanwa. Ihu na-eme the man of pure intimidation. And m mere ekwu okwu na-ekwupụta ya na Igbo ebe a because that is the reason why I was born. The reason I was born bụ ihe fun neme. All of us we are not born to act the same thing, to do the same thing. Don't expect me ime ihe gị nwa chọrọ. This is my lifestyle. Ọ na-aga na ka esue ihe fun neme na ka ejuwe maka ya mụọ m n'ụwa. To always stand on the truth, to always stand on the truth, to always stand on the truth. That is the reason why I was born. Every from mind you, Nnamdi Kanu pitechi na-emebi ihe na-adịrọ mma mụnwa ya asị ya na ị na-eme ihe na-adịrọ mma. Achọrọ m ịma ọsị ya bụ nọ nne mụrụ m n'afọ pụtara mebe ajọ ihe mma agwa ya na ide emeti ihe. That's my life. So don't expect me ikwu ofu onye n'azụ maọbụ kwụrụ gị n'azụ even when you are wrong. Mba, when you are wrong I will tell you that you are wrong. We must maintain peace. We must maintain unity. We must maintain love. Ka anyị Igbo wike dị mma. Ihe niile anyị na-emekwe bụ ka be anyị dị mma. Enwere onye okwu na-ese ya na justice ọzọ obi. Enwere onye njimaka ya bata online. Enwere onye njimaka ya become an influencer. Enwere onye mbụla ji ihe n'obi. That's the reason why I keep on telling you guys. If Riken Giluagu, I love him. If Lodela, king of game, I still love him. Kek ha hagas. Kek ha matobe. Nka kujoro Nnamdi the other day. I still love him. They are all my brothers. Echini no onwe ihe ndai for now mere. Onwe ihe ha mere outside. Maka Chineke. Ndị outside ga-eji maka ha bịa gbuo anyị nwa. Na ọ bụ na ịmarọ. So what shall we do? Ihe anyị emere be akwụcha na let there be love. Let there be love. Let there be love. Onye gbuzine nwanne. Ndị Igbo youth onye gbuzine ụmụnne. Onye gbuzine ụmụnne. Let there be love. Let there be love na Igbo.
onye gburu nwanne ya bụrụ odogwu. I don't see the reason why he ejibu the reason your brother falls. Of God know them here. As na si boy. No matter how wrong, also one day get as na si boy, he is your blood. All of us bear the same DNA. Mabuni Maro. He is your brother. So tonight, so many of you, Anya, there is a terrible situation na Niwu. Very soon, right today's date. Today's date begin. Okay, today's date is July 2nd July 2026. Write it down. 2nd July. Tata ka insecurity na ebidota na Igbo ya manite kwa ọzọ. Only half ya. He ebidokwana. Last time mgbe the DOS people can handle okwu Nnamdi. Ndị ajikwele ezigbote fa, ha jikwele ezigbote fa. Before you know it, Nigerian government bidokwa ka o si ada. So many people support Rohamba Naziazu. Yes, I say so many things. Kita Nnamdi ka na-enwetakwa so many supporters ọzọkwa na international community na chimako ya pụta. Ha ebidokwa n'ọzọ. And gị nwa now ye nye ihe akpọrọ enablement. Gị nwa ya kwado the thing now. Ejiri because of it got the thing Nnamdi ebe ahụ. Because you don't think. O kwesịrị ka the news agbara online. Anyị niile kwesịrị ịpụta sị na-asị o n'ọkwashi na ndị a na-abụrọkwa n'ọbụrọkwa ndị be Nnamdi Kanu mere ya n'ọkwashi let them go and investigate. Ihe a kwesịrị bụ your comment. Ọbụrụ si gbuo ha. When you say that, it simply means that now here ha na-ekwu ha na-testify na international community bụ eziokwu. Ọ ka ngwa gị agwa tata ka ị mata na iso na ndị ji Nnamdi Kanu ebe ọ nọ. Ọ bụ na ị marụ maka ya tata. It is high time I nwere akọnuche. Doka mind is na akọnuche is better than silver and gold. Na akọnuche better than money. It comes from the God most high. O ihe doka mind bụ n'egwu. Akọnuche. Ọ bụ na inwe ihe rịọ Chineke ka onye gị tata. So that you will have the spirit of discernment. Ịmata nke bụ eziokwu na nke bụ okwu asị at all time. At all time. Ụmụnne m ka anyị tete n'ụla. Let us wake up. Enough of all these things. Ka ịmata mgbe eji gị nwa achieve gain a purpose. Ka ịmata mgbe achieve gị nwa may achieve something. Let the government go and investigate. Chineke ma amara. Ha bịa gosi anyị ndị mere ihe ahụ. As simple as ABCD. I support kwa na CCJ Ebubo ndị security in the name of ESM, in the name of Nnamdi Kanu. Biko dododo. I support Zinia. You are not doing Nnamdi Kanu better. He may bring harm on him. Biko dododo. Ebe okwu no na abụrụ ihe anyị na-ezuzu. Biko. And it is the solar responsibility of Mwa. Genwa. If that na I for such a news and as count I as na as I'm ebe as yes n'eziokwu si bube na ọ dị mma thank God. Anyị na dia. Use your wisdom. Mara mgbe something is wrong and mgbe something is fishy. Enwere a lot of cases na court. Na ga abịa kwube ebe a. Mana in our next video because achọrọ m join meeting. Achọrọ m join Igbo Youth Movement leaders meeting anyị nwere. Maka m na ndị leaders nwere a very crucial meeting because of enwere cases anyị ji n'aka. Most of you na expect ka nkọ ọrụ gbasara the coordinator from Ebonyi State, one village coordinator, one politician kpọrọ je kpochie. Ama nu na expect ka m ngwunu maka ya. Mana we will bring it out online. Maybe and echi niile in short. Echi niile mma bata live ka nkọwa ka anyị na EJ the man si wega go so far. Ịghọtago? So mma bata live bịa kọwa gbasara the young man a politician kpọrọ na Ebonyi State were na-eme ihe sọrọ ya. So I will still come back tomorrow to explain about that. Man ihe njuwe si ka mbata na bụ as e dey hot. Ka mbịa kọwara unu ebe anyị na-adaghị emete ihe so that ka ike nkwụcha as far as Igbo onye Igbo a member of Igbo Youth Movement ikwesịghị ịdị wise karịa ndị ọzọ. Ikwesịghị ịma WhatsApp karịa ndị ọzọ. Esoro ha abawo online. Gbachi nkịtị ruo down. Ịma na I must investigate the thing and I must post it. Ịghọtago? Ihe dị dobere gị bụ agwụcha na bụ the active
always be active. Because for more, I must always investigate. Time I go and deceive in the bank. I will go make my inquiries. After everything, I will dispose everything. Before I post anything online, I'm not sure and verify your force. And when busy in Jamie. Before you can battle online, Biakubo Kubasariya. How to go? So many people. How to do by area? Ask go ma. Unana fuku here name. Share your experience or what to say on this. Which most of them you can reply. What is going on in our land? So bikon do. Onye the government mara ndị mere ihe a biko ha nyela anya ka kpụta ha. Anyị nwa bụ ndị youths ha biko kpụta na ndị mere ihe ahụ bịa gosi anyị. Anyị na-enye ha go ahead order ha je kpụta ndị a ma ha biko ha wepụla anyị ọnụ n'ebe Nnamdi Kanu nọ. Ịghọtago ha wepụla anyị ọnụ n'ebe Nnamdi nọ. Ha sị na enwe ndị ji afọ eme nke ọzọ. Let them bring those people ka ifo. All the duty of the government team investigation kpote those people. And if you come here arịọ gị nwa bụ onye na-ege m ntị biko avoid anything of that crime. Avoid anything of that crime. As it stands in Nigeria, as I'm talking to you, so many of our brothers eburu ha naba mu ugwu Hausa in the name of detention. So let us use our wisdom. Let us use our wisdom. Let's use our wisdom. Ke mata mgbe ejiginwe set trap. Mara mgbe ejiginwa achieve something. So that only aga m na room excuse. Because make sure that now you tag those people. So one online. Tag ya gwakwa ha that now what they are doing now, they are not doing in Nnamdi Kanu favor. Kama na ka dey detain Nnamdi more and more. Because open at these international communities, ndati tibagolo on ya. Ha sepo on ebe Nnamdi no. Oya fekwa ahu release Nnamdi. Ha nwa selonu ha ebe Nnamdi no. O ga fekwa ezigbo ta ahu release Nnamdi. And the mona gina boje protest kita agbakwa anya egbo ka esi agba anya. So biko ndododo, let us use our wisdom and follow everything amicably. Ana mariun o dalun linne nkoye chi biko ya zere onye nduru onye u comrade Justice Ozobi enwere meeting mmeme attend by 8:30 mana before that meeting enwere so many other things nchime attend online tupu mbanya wa meeting. So our video abịara na njerobe echi niile we will still be here ka nko atopu so many other things biko o echi na we still be back biko nkoye chi ya zere obu na inwe ajụjụ mmenye ohere ka ejuo mkpụrụ ajụjụ na abụ so that our video will end immediately. Gaa n'ihu jụọ ajụjụ gị. Aga m anabata mkpụrụ ajụjụ na abụ buru ụzọ ma apịa na this video. Biko aga m anabata mkpụrụ ajụjụ na abụ buru ụzọ ma apịa na wa live stream here. Okay, onwere enwere ajụjụ, which means na our live video abịara na njedobe. Okay, onwere jụrụ ajụ ọsị, did Nnamdi Kanu attack anybody from? Here's the question was after. Okay, ọsị, did Nnamdi Kanu attack them from prison, or had anyone came out and said he is from Nnamdi Kanu family? Okay, OG, ajụjụ gị mara mma nke ukwuu. Ngwa gee ntị. Before ndị a na eme ha attack, ha buru ụzọ sị na ha na-eje ije ba otu nchekwa Nnamdi Kanu create ọgụ. And along the line, eme ha attack. Ngwa ime ihe mere to cut short of this your question. Enye from now to next Sunday. You got a lot of videos online.
trending non na the kind of send ndị mere attack, you will see it. Ka I bear you now. No much talk. Ka mgbazi unu nkịtị. From now to Sunday, let's see how it goes. Okay, ụmụnne m, live video anyị abịara na njedobe. Nke onye chiri biko ya zere. Try to follow up. Matter that now every post we make, I will reason. If every post I make with a reason, reason, and we are doing everything for the favor of Mua, for the favor of Ginwa, and for the favor of Umuman. Voice of Ali Bosi. Please, my question is, also, please, my question is, what should we do for our youth to come together? I mentioned our conference. I better conference na July. I mentioned the conference. It got for the next move from it. Mana for now, ihe jigo down no conference na cases. Case megide dị na Igbo do too much. Case, if case megide dị na Igbo, all the too my diary gogogo ejugo. Obuno mmebe video case of na team naka of case of Nigeria. Mme na abia online every 1 hour. Mma bata online bia me video. Obuno mmebe video of cases enyere m. But every day mme na abia online. Man all do too much. Even he also mezebo na and the coordinators, that's state levels of Igbo youth movement, their leadership na handle so many cases. And I handle I gather yourself online. Makiha ya ine na abu ikwa chineto onwe anyi onu ka ine me. Oburi ihe ni na-ebuputi online, ihe ni na-ebuputi online mba. We respect every man no na Igbo. So that's the truth. Okay, this is how can I join Igbo youth movement from Enugu State Department because Ebube Nnamdi through this page, post with the link there. We have posted the link that place. Jeba, Giseba, we join other youth. And one link with to and where direction sing with you eba. Upload on Facebook. You have been on Facebook ever. More justice had again. Makian na futa given one of us. And the way any right one on Facebook. Each equal with a WhatsApp group geba. A tuti asadulu. I can make obey. We will listen to it. Okay, say me. We work towards it. I will now Facebook here and Igbo. Or bring not online and boy now cost a song. You may be on my own side. I may not listen to you. That's just the thing. Okay, what Darun Linen Koya Chibiko Yazare. Live video I have on Anjobe. Darun Woman them.